akụta na-elu ka ọ n'ime. Moisa. Ị ka agwa anyị hụrụ. Na mbụ ọzọ onye bụ chi ya mma. Ayụla m ose dibe. Abụ m onye ụrọ ma shakpita n'Eziagụ Igbo n'Enugu steeti. Daalụsọ. Anyị na-ahụta na ịdị young ndị mere ji mere dibe ọ mara gị ama ka ị mara ama. Adị m 7 years wee bido mee ya bụ ọgwụ a na-eme from aka my father. Nna mụtara nna anyị dibe ka ọ na-emekwa ka my father mee ya bụ ọgwụ. Na ọ mgbe o luru anyị kaba arụ sị ka anyị mee gịnị ka anyị na-eche Igbo ma oche oyibo mana anyị gasịkwa abatakwa nna anyị wekwara ọfa tinyekwa anyị n'aka anyị dịkwa mbụ na-emekwa ya ọ na-aga aga. Daalụsọ. Ị akọkwala anyị ịma maka ọgwụ. Ọgwụ ada amacha ọgwụ amacha a sị n'ofu mgbọrọgwụ ka dibịa akawa nne ya and ife dị n'ọgwụ ịchọwụ ya echewe ọ dị ka ife bụ chi and ife dị chi ma nkọwasị ya akọwasị ọ bụrụ ka isi eme ka ndị ọzọ si eme ọ bụrụ ife na-ele okeke na-ele ọka ekele egwu. Daalụsọ. Ọ bụ na o nwere ịma maka ụdịrị ọgwụ enwegasịrị kọwara anyị. Ọgwụ niile enwegasịrị mana ihe bụ isi ọgwụ bụ agalị akwụ. Agalị akwụ na-abụ isi ọgwụ. Agalị akwụ ya bụ ọ bụrụ na ị lụrụ ọgwụ na-eme dibe ma ọ na-eme ekpele ihe na-enwe problem ihe alụ ọgwụ. Agalị akwụ a bụ isi ọgwụ. Ikwue asị ka ekwuo maka ọgwụ ife ihe ekwu bụ agalị akwụ maka agalị akwụ bụ isi ọgwụ. Agalị akwụ a ndị ikwu nne gị na ndebe nna gị egi na-ata ya ka ibi wee bụrụ dibe. Ekwu ezi ọgwụ a na-agwa bụ nke a bụzi ife ịlaike ka ị gwọrọ and nke ihe emegbu bụrụ mmadụ ncha ya bụcha ife niile. Daalụsọ. Ị agwakwa anyị ịma maka oke ite. Ị na-agwa oke ite. Ọ ma agwa oke ite. Oke ite dipendere. Ọ ife ịkpọrọ oke ite ka ọ ya aza and ewere nne ite wee ite awele pụta apụkasị na onye gbuo ọgwụ tinye n'ite gbuo ya ebile ọ bụrụ oke ite. Ọ bụrụ oke ite na-egbu mmadụ in the olden days ada gwụrụ ofu onye oke ite a na-agwa oke ite in group of people ejechọọ ya ofu room tinye mgbe a ka ọ ya abụ a na-emegoro ife a na-eme ama mma ka o si wee gaa o si n'elu o si n'ala wee gaa. Oke ite pot of wet n'oyibo. Ewere oke ite wee nne ite ka a na-agwọrọ onye na-eme biznes na-adịghị eme ofu biznes. Ite awele ka a na-agwọrọ onye na-eme biznes. Onye na-eme biznes ọ na-abụ ihe mee ka ọ gaba ọkwụsa ịma na ite awele ka anyị agwọrọ ya mana ewekwuru oke ite anyị na-akpọ akwụ na ama ndị asa alụsị na-ebute flesi ime nke a ịma na ihe na-enyekwa ndị mmadụ aka N'egwu nke ikwu. A na-akpụ ya akwụ na ama ndị asa Ya na-eme salad. na-eri ite mana ụlọ ihe a na-akara aka ya ụlọ ihe emejọ mana ọ bụ na ijile ego a na-enyere ndị mmadụ aka ọzọ ama nna gị ekene. Daalụsọ. Na oke ite na-egbukwa mmadụ. Ọ na-egbu mmadụ. Bụrụ onye na-achọ ka o mee ka ọ wee fụ ka ọ wee dị mana nke ọbụla ị na-eme mee ka o shọ na ọgwụ ọbụla na-agị nwa abụrụ ozikwa ọgwụ akwa mgbele ka ị na-atụ ụgwọ ebe iji n'aka. Ibe na-emere gị jụọ ya ajụjụ bịa ife ndị be unu na-asọ ya gbaa afa n'ọgba afa ị maa na ife niile emere ezigbo. Daalụsọ. Oke ite nwere ọghọm ikwugo na ọ na-egbu mmadụ. Ị ga-akọwara anyị ọghọm dịgasị na ya. The repercussion dị n'oke ite bụ simple thing whereby m ga-akọwara gị ya. Repercussion dị n'oke ite bụ oke ite will bring money so easy. If you don't control it, you will lose it. And ije mee ka etiwe more further ihe ọ bụla o dị na be gị mana ọgwụ amelin emere ya. Sometimes ikpe ekpele ọ bụrụ mgbe niile ka ihe dị na mountain too much. Ije mountain too much iwe ike mistake ọ bụrụ lefta n'ike daba n'aka hapụ ije mere kwụkọta okwu bara Igbo oge bụ njọ ọfọdụ ya dị njọ na anyị nọ. Daalụsọ. Ọgwụ enyi wee kọwara anyị maka awele na oke ite abụ ofu. Awele na oke ite abụrụ ofu despite that na ewere oke ite awele mana awele na oke ite
abụla ofu. Awele bụ ihe na-ekutere mmadụ steady contact, steady business, steady marketing, steady working. Ọ na-ekuta awele dị in form of motor fleet. Everybody can enter it. Mana awele dị mma. Awele ka mmadụ ji ebido ụwa ọgwụ. Ibe o ji ọbụla awele ka mmadụ ebido ụwa ọgwụ na onye na-ebido business ọfụlụ ama ndị gọvanọ nnekwu ọgwụ ka ọ maba ndị ọzọ aka. Ọ ya emegoro ka ndị mmadụ fugodi ya na ya fes like ya. Di na nwunye na-atụkọ aka ọnụ gwa awele. Awele bụ na-ebu do as I say. Ọ na-ebu love me and marry me. Ọ na-ebu connection. Onye na-like ọ ga-like. Onye na-afụrụ for the first time ọ fụ n'ụzọ si na like ka na ọ ya emekọ ife. Na ọ ya emekọ ife na ọ ya na-aga mana ọmala ọya ịbụ. Ọ ya bụ awele. Ebe ọ bụla itinyere aka ọ na-aga. Ọwa aka ọ bụla na-achọ ka ọ bụrụ ọkụ ebe ụzọ ewopie. Awele. Anyị na-akpọ ya erusa. Erusa ọgwụ afịa. Erusa ọgwụ lọọ. A na-etinye mmadụ na nri. A na-etinye mmadụ na mmanya. A na-etinye na bread. A na-etinye banana. A na-enye nwaanyị. Ọ bụrụ na eyi nwoke na-emesi kpakakpaka iwere ihe isi eju oyi ọ dị egbu mmadụ were ole percussion. Ọ bụ na nwatakịrị nwaanyị gị na-emekọ ihe na-emesi kpakakpaka ewe hụrụ ihe udosie nri ngada ya ọhụma jiwe ihe. Ọ ya nwere m. Alụsọ. Ekene ihe nke. Onwe ga-agwa anyị maka Igbo anyị. Igbo bụ abụrụ ọgwụ onye na-amalite amalite. Igbo bụ ọgwụ oji eme mmụọ. A na-emeri ya onye na-azụ ihe ọzụzụ. Mgbe gboo ndị a na-emeri Igbo bụ mgbe gboo bụ ọha ka a na-emeri Igbo bụ in community. Ka fa wee ife ha ji eme ife odogwu. Despite like na obodo chiri n'ọgụ ha ya ewe Igbo ha ji eme mmụọ. Igbo bụ in the olden days na-efu protection. Even now ọ na-ebukwa protection. Igbo bụ ka eji eme ife ọbụla dị n'iwu ya eji egafewu gaa ebe eche ịga gaa ọgụ bata gakwa biznes asị na ọma ngala aga ebe ndị mmadụ na-abụ eje atọ ihe ejewu megịnị pụtakwa. Igbo bụ kịta na a na-eti Igbo bụ awele. Ihe eji eti Igbo bụ awele bụ na ịgbasịa mbọ niile ịgbasịrị ma metụ ife ọbụla ime na ijila ego ị na-aka aja mbele. Okwu iwe gwa anyị maka Igbo akọ mmiri kọwala anyị na mmiri na-agwụkwa anyị. Udo akọ mmiri a na-akpọ ụka udo akọ mmiri bụ ife ndị be anyị na-akpọ ululu. Olulu ahụ a na-akpọ udo akọ mmiri na ka bụkwa awele ahụ nke ọ bụ mana awele in another level. Awele balo wee machine wee moto. Udo akọ mmiri bụ mgbe ị wetara ego ịwetasị ego sizie ka anyị eme gịnị imove better another level with your blade. Aka eji weta udo akọ mmiri. Onye mogolo ego na ka iwe mee ife ị na-eme ka ọ mee gịnị ka ọ na-agakwa aga na-aga n'ilu ka ọ bụrụ agakata n'ilu na chibazụ. Okwu iwe gwa anyị ndị mmadụ ga na-eme ka ha nwa awere mana ọ bụrụ iwu na a ga-agwọ na awere. Enwere ụmụ omenala ị ga na-emegasị ife n'ụzọ gị na-agakwa. First omenala ị ga-eme bụ ka ị kwụsị ịgwa mmadụ ibe gị okwu asị. Ọwụọ ịma imejọ iji aka ihe ya mgbaalụ. Ịmara ife obodo na-asọ nsọ ịsọọla ya. Ịmara ka isi adị dị ka isi adị. Be yourself first. First awele. Iwe ihe mmadụ mana ekwana ka mmadụ take advantage of you. Ịma na ịma mmewuru mmadụ ihe mana ịma njewu ụja mana ihe a ga-ebute gị na mmadụ okwu echi bido n'oge gbagharịa ọsọ. Once ibido mee mmadụ ife ọjọọ ma mee ife anụ na-asọ nsọ dịka itekwa iwepụ nwa afọ maọbụ ime nke a ma onye bụ na ma ife dị njọ bido mebi awele nke idibia ụwa na-anachi azụ. Ọ nwere ife eji agwọ ọgwụ ka nkọwara gị ife eji agwọ ọgwụ. Ada agwọ ọgwụ na ịma mmewu datin yourself ọ nọtago gị afụlie nne. Ife a na-agwọrọ ọgwụ bụ na ka ọ yere aka a sị na aja bụ mmegị na ịgbanyere chi aka. Ife a na-eme gị iji eje mọni mas ọpụta n'ịma mkpegbu on Sunday. Ife a na-eme gị iji eje ụka mgbede ọpụta n'ịma mkpegbu on Sunday ọ n'ịma mkpegbu dị ekpere na biri. Ihe iji eje nke morning ka o wee ike protect. Ihe iji emelụ nke afternoon nke night ka o wee ike ime gịnị. A na-ekpe ekpere na etete ụtụtụ. A na-ekpe ekpere na chi naba. Ụta n'ịma kwesịrị ịnọkọta mbele oge. Mgbe gboo ya bụ anọkọta asị were ihe iwetara ọ dị n'akwụkwọ nsọ. Ọma anọkọtara asị weta ihe metere ụfọdụ ihe ka i wee jee chọrọ Chukwu aja.
mgbe ka emere mbele ọgwụ ịma na ọ nwere ọgwụ ịma na aja ka ọgwụ njọ aja ka dangerous more than ịgwọ ọgwụ aja ọbụla ị chọrọ apụgo ụta na chichezi azụ mana ọgwụ ọbụla ịgwọ o sie ike iwe ike ma ị ga-emebi uwe ekene ihe akọkwala anyị rie nne gbasara aja ikwuru okwu ya ihe eji asị gị ịchụ aja is a simple thing you can do so easily ebe ọbụla ị nọ whether ị nọ outside ọ nwere aja ya esi ike ịma mfu ihe eji wee chụọ ebe a iwere ego were chụọ aja I declare a word. Let me tell you the meaning of aja in my own definition and understanding. Aja, whatever you can do for yourself, even without people. Mana wole ekpele di be ekpele gị ma pastor ekpele gị karịa nke gị ekpele obi. Ọwụrụ ọgwụ anyị agwọrọ gị ma ekpele pastor ekpele without you believing. Oya bụ aja. I make sure. Ihe believe. Mgbe anyị ji ego na-achị aja, believe na o nwere ike ịchụ ga amụsụ. You believe first, it will work. Without calling for no one, you believe in yourself first and believe that I am alone. I'm a giant or I am. That's important. Also, if we are going with total aja magazine, aja mmiri. Well, aja mmiri. Aja ụzọ. Aja one of those. Aja na awa. Ebe ọ gwara gị. Anyị eje tụọ. Well, aja mkpu ụzọ. Ọ were aja a na-achụ na main road, ewere nke mmiri, ewe nke a na-achụ na aja agị, ewe nke a na-achụ na njọm, ewe nke a na-achụ na Belegland. Ọ depended. Ewere aja a na-akpọ aja awụ. Ịgbawa mmadụ aja wee na-awụ awụ ya alụ ọkụ uju. Ọ bụrụ na ndị ilo na-eme ya, ya agba ụkwụ ya aja ewu. But ife ọbụla dị na aja, gwa ọbụla ibe na-achụ aja, gwa pasọ na-achụrụ mmadụ aja oche ya, dị ofu mistake ihe eme na aja. Iwere owe uche aja. Aja dị very powerful and easy to keep. Carry ọgwụ. Yes. Ọgwụ bụ imetali ya ịgba afọ sị na ọdụrụ mana ịchụ aja ọ bụ na ọdụrụ ma ndị ọka na nwere ike iwere ọtọ ọnụkwa aka nkatị. So you have to be careful. Ihe na-ekwu na aja ka ọgwụ alụ ọrụ. Very fast and also bad in repercussion. That is that. Daalụ sọ. Ọ bụ na o nwere enwe egwu anyị maka ịgba ndụ egwu anyị. Ịgba ndụ bụ simple thing ka ọ bụ. Ihe nọ simple thing ka ọ bụ. Di na nwunye na-agba ndụ. Nne na nwa na-agba ndụ. Onye ọbụla sị ikwu mgba ndụ. Ị mara na ọ chọrọ ka gị na-abọdele mma fọda. Ịgba ndụ na ala Igbo bụ anyị bụ. Ihe m ihe a ụjọ ama ntụ ma eme gịnị ilie. Gosi ewelugo m gị ka isi wewelu m. Nwelekwa gị wa otu isi wewelu m. Mụ na family ga-emekọ ife. Mụ na onye agbakwara na ndụ. Mma mmewu gị ihe ọjọọ, mma mfe ihe ga-egbu gị. Dị ka ọ bịa alụ gị. Gọtara ọ ya bụ ịgba ndụ. Mmekọta, unu abụ emekọta gị, unu abadorugo ka nwanne. Di na nwunye na-agbụ ya, nne na nwa na-agbụ ya. Eyi na eyi na-agbụ ya. Ọghọm dị n'ịgba ndụ bụ mgba ndụ bụ a secret something ka ọ bụ. Ọghọm dị n'ịgba ndụ a bụ once ọ bụ na i betray the trust, the thing ga-egbu gị. Or the form of promise. I promise if I do this, covenant ka ọ bụ. That covenant, if you break it, ada achụchiri aja achụchi. A ga-eji ọ dị ka aja. Emeghị ebe na-emeghị ya. Ekwu na ama mmebi nwe ịgba ndụ. Emebi ịgba ndụ. Ọnwụ na-esokwa sometimes. Sometimes it won't work. Emebitegiri ọma work. So we're a particular split in the maybe that covenant. That's why one work. Hey, you work in a band with the blood. Unactually makes that follows here a friend or family to family. I won't can banana, so one can banana, no one can banana mail, one can a personal business sign and more between 1 year. That will land them. Also, if we need a walk it, yes, a way bubble, yes, a wood that comes. We got a lot of windows in our room. Oh, no, I'm not worrying there. And I won't almost. Oh, one I walk at and I walk up our will. And I walk up our will.
anyị na-emekwa osingo n'ọlụ ụka. N'ọlụ ụka. Ihe omine bụ na ọ bụ na esi na ọ nweghịzi ife ịma ndị dibịa na-eme. Let assume na ha chọrọ ka ama aka. A na-amakwa obere aka. Like na ị na-ekwe ekwe. Ekwuchitere gị. Ịsịrị ya esewa ndị asị yes. Nsogbu adịrọ. And a na-agbakwa ụgwọ. A na-agba ụgwọ. A na-agba ụgwọ. A na-agba ụgwọ with high level. Ọ bụ na ị gosi anyị ọgwụ iwu gasị. Ọ bụ na ị gosi anyị ọgwụ iwu gasị. Ọ ife anyị na gosi ya. N'agbara aka atọ ya na-atọ ahụ. Ya akọta n'ilo ka ọ n'ime. Leva con il kink. Io kita aku na mangiato. Ok, kita a mangiato. Aku na mangiato. Aku na mangiato. Ikan demi. Demi. Ok. Dia ada ndak. Dan ini udah sih. Igbo. Ndị akụfa bụ awele. Ọgwụ ya dị n'ilu. Ga-abata n'ime nke ebude. Nke a bụ Okita awele. Na ndị mmiri na-egbukọ. Kwe ka efutala ka ebude. Ndị mmiri ya bụ nke ọzọ. Ndị akpụrụ akpụ. Nke ịhụta na ihe amụsụ. Amụsụ. Ịhụta. Ike. Ok. Mma mgbada na nke. Ok, mma mgbada na nke. Ok. Nke a ọ bụrụ na ị chọrọ ihe a na-aba aba ọ dị na underground ebe a. Ok, ịba. Ị chọrọ ịba nnekwu alụsị. Nnekwu alụsị, ok. Nta. Igbo.